Yes. Igbo mma mmanụ. Igbo mma mmanụ. Igbo kachanụ. Igbo makanụ. Nke owe eshili nyanzekwalo. Onye na weru ebe nwa bụ Ngwa Award, Ugbo World Entertainment. Masị gọọmenti anyị business oil anyị. Atọ nke mata na ife anyị na-emebe elu jiri agwọ. Nke anyị na-akọwa maka this page, ife anyị na-akọwa na page ya bụ banyere ọdịnala ndị Igbo, banyere njirimara anyị, banyere ife anyị na-eme. Because na ndị dị nwere njirimara ya. Na asị na obodo rapụ ewe anyị dị ebube nke obodo awa na n'iyi. Anọ na this program for over 2 months now. All of a sudden, I'm agakwa mbịa. Agwa m na m aga mbịa. Ebe m nọ mbịa n'idu ime, ma mekere agba ewolu m idu iwe, gbaza na idu ime. Mgbe a na-idu ime mkpu na-ayọ, onu na-eti, akwa na-ada, njọ ọ bụ gịnị na-eme. Ndị mbụ, ndị ishie, ndị mụ na ndị egede si m gbalị na-atawa mụ rapụ ndị a wele m jeli ka na-atawa ka mbe tie ọnụ n'okwu maka ihe na-adu na alụ atọwa nwa n'obodo anyị bụ Aguleri. Alụ na-atọzi nwa n'obodo anyị bụ Aguleri. Mụ abụ omenala ka mbụ na-emekọ omenala na-emekọnye ụdị nji mụta. Na asị na omenala na-akụziri akụzi. Omenala bụ ya mụrụ gị na ịmalị na ibe bụ njirimara unu dibe na njirimara gị dibe nwa. Ọ bụrụ ya mmadụ abịa dịrị gị n'akwụkwọ ibe mmadụ abịa gọ na ibe na nna gị gwara gị asị na nke m hụrụ n'anya bụ eziokwu ma nke nụrụ na ntị bụ asị. Ibe na nna gị kọrọ obodo o ji na-eme n'anya ka ndị nna ba bụrụ bike nka. No matter what, respect ya nye. Ebe m nọ na ajụ kedu ihe na-eme ka m eji ngarapụ m bịa njeli nataba asị m natawa na ibe na-emezi n'obodo anyị bụ Aguleri. Ọ bụrụ igwe onye Aguleri n'ụdị ebe nwa gee ntị because ohu nwa na-ekwu ebe na o nwere ike some people ya bata gagbawa nwa okwu maọbụ okwu anything ọbụla masịrị ba mana aka ya rọm ibe m need mbata and deliver the truth then eziokwu ekwuela onwe. Aguleri ndị nna m Aguleri obodo amụrụ m kedu ibe na-emeni na be anyị, kedu ibe oyibo na-eme na anyị eme ka m na-ajụ. Abụrụ ibe nji pụta tinye ọnụ bụ na ibe nọ na ya kere ometu ụmụ nsu pụtara kọwa maka kọwa who about omenala ọdị mmesi nwere eme ivie. All of a sudden nnekwu ya dị tụrụ dabasị na aba ebe Aguleri. Ọnwa na-ada abịa mdọ na abịa bi because na anyị filili n'ụwa bụrụ uwe Igbo na oyibo enwewela anyị na anyị nwere ọzọ nwaanyị na amara ọzọ anyị. Before mbido kọlụ na akọ ndị a ibe na-eme na Aguleri na because ọ bụrụ ọzọ ife ọgwụ ife gba na all the media niile dị na Nigeria ọ bụrụ ọzọ nwa ife mana ụdị anyị bụ Aguleri ze mmụọ nwaanyị kpatara ya anyị do like this today. Mana okwu nchọ ka ngwa unu bụ na ị nwere ike ịwọ mmadụ awọ wụọ onye nkịna na-eme ihe awọ mana ya wọrọ Chukwu awọ, ihe awọrọ the gods awọ, ihe awọrọ our ancestors awọ. The gods of our land na-ewezi iwo na ezigbo iwo dịwa na-arụ now. Our ancestors na-ewezi iwo dịwa na-arụ based on anyị bụ ụmụazụ si eme ibe. Before mbido kọrụ na akụ ibe na-eme na Aguleri na because ama na some people adaluchara na ma mụ ha nọ ibe bụ Ngwa Award akpọgo m call about this matter, akpọgo m many people about this matter, akpọgido m kpọma presido kpọma ndị nọ within the thing nwere eme even ma the person bụ that woman nchọrọ ịkọ maka ya now gaa n'ebe agale akpọgo m reach to everybody ngwụcha mmalị na ibe niile anọ n'uduto na ụwa ọvụ nwa na-epetizi eweziokwu na-epeti white and black maka ego oyibo maka aka azụ maka iri elite n'ọnụ gị ma na-echi nnọpụ. Before nke aka nchọrọ na o nwere okwu ma gwara unu my father nwere adị m too young my father na nwụọ ọ bụrụ ibe niile ga marry from him mana nna my mom bụ my great grandfather kpọrọ mụ mgbe na-anụ ọgwụ 98 achọrọ m mkpọ ebe ọgwụ ọbụla ọ bụ na mgbe ebe nwere ọgwụ anụrụ ka na anụ dati ọgwụ emechiwo ga ya ihe ebewe ego den and all of a sudden abụ group of as otu enwe otu monkey wa kwọ na line na si other side na cross nwere kpọ na ikopụ
Wana cross na that boy iko la. Okay, kana cross kwa ni dia. No, ke pana. So, when you can cross that side, one na cross na banye ni boy couple la na cross. So all of a sudden, mazi but ababa di enwe. Abaza when after kabale, papa bro move when you made the enwe na agbale. Why you na well ni bo. Later nsogbu nyewe no obodo. Ndi obodo sika check amalwe na men. Abanye local mbe check le something avu na enwe jela ogu like na mo jela ogu na abata. Because if those when I actually red in isi as the red cover their head, you see where cover child in this man even more the man has but babazebe feel then I know lily. After can I baby ni all of a sudden all the monks were happen to as one barely disappear chalo ngoro cage there. Ngoro ka battle. Later catch up na ikopi jolog na mbosi na alusi na no obodo na chekwa ogu. Mana mbi ikopi usi abatazo ogu nke di ba. Man, that is aside couple na in avo today. Ije dia today. On does anything on ga avo there. As ya ebulu even in na no wabolu wo ibo. Jidomena na turn upside down. Jidomena na ode sinana. Kedu enyi maka egwu ogwu nwa. This girl na ekwu okwu na abo address ka ogene kana bia. Can no la call the girl. I try my best inquire investigate here se ka malife melenu. True obura na mu yekuta la Aguleri eme. Obura na mu yekuti Aguleri eme. No obura na koro no bogo. Mana si no blozo onyo ni si na aga. Oduko bu konko. Ngi bonya wala alu na paint white and black. O meche na emegi, mbosi emegi focus ade. Ngi be wala alu si no obura ba sara no obura na che dia no obura na emedi, no obura ya obura delegate ba unu. Chenche na mbosi nke no wu one or two ya da wasege, mmadi yeku. That is why I mean we na men obodo gi, most especially obodo gi. Imo likin obodo no man na men obodo gi food na kage si no ngore na men ni. No ba start no bron gi ko na eme. No man understand. Mu abu ngo word bi ben no nya bu ordinana. No ordinana kamulo mu, ordinana kameso ko wana. Ngore be kan gi bu all. Ngi be no na watch this in Gemonte. Basa ko ozi nwa nwere many things to say n'ebe nwa no now. I want everything to talk. And eventually talking about Elomena Nanya. Kedo ka anyị bụ mmadụ male no dia no today. Na nwanyị anyị nọ na be nwanyị ba na ilo na be dia ba alụ. Anyị pụtalu akwudi ekude. Unu chekwentị. Na ibe ba alụ dị iche n'ihe biwu. Alụ biwu ana na asọ. Ibe abụ na ana na asọ nwere mmalụ emele, nwere mmalụ dị eme. Ibe na amarọ ka esi na-eme, ihe amarọ ka esi na-edozi ya. Ni just ekipenti we just ekidozi emeche ngi ana edozi ebulu di lo ngi ana edozi ebulu di oku ngi ana edozi na ebulu di avu Aguleri wele sana Aguleri bo na ni Igbo today Aguleri Igbo na recognize Aguleri as one of isi obodo ma look at Aguleri today so many ngomoro na eju everywhere ndị mana niru kompeta na azu ndị anya ovo ndị akila avo ndị emewa wezo wana epentie ka anwe nwetu na akpa mmadụ ma lovuzie na ezoghu bụ ndụ ezoghu ka mmadụ jadi kedu ka mmadụ ije na be die yoyi igide oyi igbo die epe akọwa ya another thing maka gị be no na this platform today next onye line na this program now nkizi bụ na aka ọkalele ndị asị na the girl bụ nya na die na mbọ na ayi oyi onwuru n'enu die nwuru n'enu ndị asị na the girl na the girl a na-atụrụ ime na the girl na mbọ akpakọgba n'ilo ndị asị na the girl na the girl mali nke mekwe nke ọzọ mee nke ọzọ nwanne chekwentị ka ngwa gị the girl amụrụ n'enu ya and the number one bụ na the girl mana atụ ime mana atụrụ ime the girl mana the girl melodra na atụzi ime
because na onye na-aka aka now bụ a person travel n'ụlọ mgbe before mpụtava n'ụzọ ije asabụgo ọ nọ n'ọrịa amụmụta nwa ama m mkpe nkọ ọkọ ime nọ na-akọlụ n'isi this guy bụ doji otigbu unu ule na-ekwu okwu ya na amara m nkọ ọkọ ime nọ na-akọlụ n'isi doji all of a sudden na ibe na-anụzi bụ na doja na-atụrụ ozi ime doja na-emere ozi nke ma ihe chọrọ ka ngunu bụ na ọ bụrụ doja na-atụrụ ozi ime unu ma na that girl ahụ na-esotekwu na-emere doja na-atụrụ ibe ime ụdọji ka ọ ya jili ka nkọ ọlụ maka unu ndị na-anụrụ ya because na ma mechi ome apụtara mma atara ebe ka njọs ka m kwuo abịara ebe for carry talk onye bụrụ ụdọji ka ọ ya jili ọ ya ji ụdọji abụ na eduli gaba n'ọgwụ ndị ụlọọgwụ mere asị na ọ bụrụ ihe ụlọọgwụ ka ọ bụ edutebe ya n'omenala uche anyị niile male na ụdị anyị nọ today na ọ bụrụ ya niile ka ndị ụlọọgwụ na-agwọ na ọ ya bụ ọya mmụọ na ndị ụlọọgwụ agwọtara ya eduli gaba n'omenala aka eduli ga n'omenala nyebe ya ọgwụ lụọ ọrụ n'isi doji arụ ya dị mma ọ naba again ọ naba dị ọya na-echeta again edule ga another place enyefe ọgwụ nyechi ọgwụ arụ ya dị mma na edule ọ na-echeta enwedile gawa na nke Nnaili zụọ ọnya mechakwa ọ dị mma again ọ na-echeta ọya bidokwa ọzọ apụta ka ọya bidolu dibịa bụ dibịa anyị mana dibịa anyị mara dibịa na-alụ na be anyị apụta ka ọya bidolu na-cheta again Nnaili atochike something vu na something dị wrong na the man bụ nri ọrụ akwụkwọ na-eli makpọ dị lady bụ nwunye si anya bịa na-agụ eziokwu kedu ebe na-eme nnu na this man bụ nri ọrụ akwụkwọ na-eli the woman gọba agọ gogide agọ kweta by then na ọyụdo ji esiri ike gogide agọ kweta n'enu ụlọ kwetala ahụ kedu isi ụdọ ji na-aza n'ụlọzi ka amalibe ya eme ụdọji nwụrụ na afta ka ụdọji nwụrụ zara ya na-akọzi bụ na ụdọji na nwanne ụdọji tụgburu ụdọji ihe dị gị na-akọba na nwanne ụdọji tụgburu ụdọji nwanne ụdọji mekwere nke ọzọ mana achọrọ m nke that side ọkwa nya ka dị gị ji onye gbọrapụ oyi na ọgbọrapụ na aka atọ na nke atọ onye nọ n'ebe ahụ bụ ụdọji obochi ụdị otigbu akpọrọ m chi ụdị otigbu ya bụ onye bu dị gel gawa n'aja na ugwu Aguleri mkpochi ụdị otigbu kọwagide nwụdị onye na-esi eme nna duru dị gel gawa n'aja na ka dị gel ka ya kpụọ ya alụ dị gel ruo gọwazi agọ na ọbụrụ ọja mmụduru gwa na alụsịkọ ya nwụzi ọ bụla o mere ka amị anya akwa ka ọ nwụzi iyi a na-aṅụzi bọbụnọs na o mere ọdetini ka ọ nwụ iyi bikos anyị bụ ndị ogbenye bụ alụsị bụ kọtụ anyị and na anyị buru iwe niile ka anyị na-ebu na-aga n'oyibo amị ebe dị gel akwa ka ọja nwụzi dị iyi bọs na o mere ya ka o jebela onwe ka amịa dị gel kọwakọ iwe na ọkọlụ ụdala atọ iwe ọkọlụ Nnaili atọ that na dị man na-emere ọkụ ya nke na nya ide ekwe n'ezi nya emekwe nke ọzọ dị man bata nwa ala dị man bata mee nke ọzọ orerizo na-akụ ya mmụrụ na-agbọ ya ngwa nudupe na-alụ sija kpọli alụ anya ka ejele ha ije mkpụ alụ ahụ ka eje ndị bebe arụ na aja na ugwu Aguleri na ifom igbezu na dịka ebe onye igbezu ka ọ bụ nwaanyị na ndị igbezu dọwa dị gel ka agba anya ọtọ otu ụdị otigbu zọwa dị gel ka ya lebịa ọtọ na bebe chụdị zogide dị gel kwale nye n'ime dị moto ka a mapụ ndị mmadụ chụwa dị gel ka a na-achụ dị ka a na-achụ aga na-achụ moto chụdụ aga chụdị gwa dis gel si ịma na ndị mana agaghị ebu bụ ụwa ka na-achụ andị na nya bụlụgodi anya bụgive nwa agawa na ebe ahụ dị gị na ana na ndị dị gị ma ndị ada na ndị we na ya echejili gị na ha chọrọ ka bụlụ gane nke ọbụla na be ndị be nna gị ma nke gawa dị gel ejosi mba na ha chọrọ ka aja eburu dị anya ya gị isi nwoke ịla gburu gị na je ya isi na mara na aja na jidelie na achọ ka ya dị isi otigbo ya gwa ive niile ọ gwara ọjụ sanya aga baidekwa agbaghalị wee otigbo ji ego egotelie m ive oli gosiri ma ume na abịa ka ha na-agawa na be n'ibe die bikos na alụ nwa na-akpọrọzili anya ndụ alụsị ọnwụrụ ozukwu otigbo na-asị oke ka ọ ya ledịka ọnya na-etekizi lọ na aka ka ya ego ha na be di ahụ na ebe ọsọ ka ya isi otigbo mara na iwe ọ na-aga na na-achụkwu moto nke aga na-achụ ma ndị ji mechin ma ndị niile na-achụ aga bifo wa ruo n'ụlọ anụ ga aka oredi be mere nne ụdị eji ha dịcha je dị gel nya na aka ya dịrị ọcha
ndị be die ma ndị ọzọ ndị nọkwa na akpọzila aka wee dị gị na si n'omere alụ na-emefere nke na nke n'etiti ọkara mụ ya wee dị human. Now, you enter the call because need even go na that akon na that call all the time but na-eti mkpu n'ebe unu feel na mama dị na akọ unu feel na nke m gụchali unu feel na mụ na-eme na mụ avuru ụzọ na mama rive nke is no down no today oyibo abroad by force oyibo anambo mmadụ ihe anọkọtara ebe ịpụtara mmadụ ekpuchi gị kpucha gị kpuchi onwe gị na force onwe oyibo n'ọdụ ka na asịkọ kpuwe onwe na chi gị male no ndị amụ na America dị na ndị amụ na Australia ndị amụ na Canada ndị amụ na South Africa ndị amụ na Asia ndị amụ na Europe ndị amụ na many places ma amụrụ m na ngana mgbara na apịtị ịpụtata today ka na ịgbawo n'elu ịgbawo na awọ nnụnụ esi n'ivu ụzọ wee ndị nna nna gị na-eme abụrọzịa ihe ndị nna nna gị na-eme abụrọzịa akpala aka ebe dis girl na-arụ nwa ya dị ya na nwa ya dị girl o nwere nchekwu nghọta ọ bụrụ na mmadụ ka dị girl mejọlụ o nwere ike na asị eke negotiate ka akpa ya eme ka ya lebịa ọtọ na-abịa ọtọ bụrụ nke na-eme nke ọ bụrụ mmadụ na mmadụ mgbe na-akpa mana ife ọ dị ka nọdụ ọ dị time na-agwa m uduru na-agwa m arọ unu zewele nsọ na unu zewele omenala na omenala na-egbu mmadụ omenala na-akpa ya mmadụ omenala na-anwụ ya mmadụ this life one today a na-awụrụ Chukwu anya mmadụ ka Chukwu ya alụ ọrụ Chukwu chi gozi gị today mmadụ ka esi egwu mmadụ ka eji egozi gị Chukwu si ise ya gị today mmadụ ka eji ese ya gị omenala gwere Chukwu dị bless gị today ma n'ịchọ na ndị aja anyị na ndị mmụọ ndị ichie ndị mbụ na ndị egere chọrọ igozi gị today tụrụ mmadụ a na-abụrụ anya wachọkwa enwe ya ga-ebu tụrụ mmadụ enwejili mmadụ nwee disgrace the girl by be ọtọ bịa ime because no mere alụ o mere ibe a na-asọ now even our lodges now bụ why eji agba nwaanyị ọtọ why eji eme nke na ọ bụ alụ na ọ bụ nke ọzọ na ọ bụrụ nya gburu die ọ bụ nya bụ onye zilatalịa ọ bụ nya bụ emelie na nwara Aguleri kedu be na-emeni emem ka nje si ka nje label we na ndị be na mmụ igbe ezunu maọbụ mmụ igbe na mana enwere m a lot of friends na igbe ezunu arụna some niggas mụ na ngwa na akpakọ akpọwọ m some people mmalị mmalụ ọbatụ m na wakili ya mgwam na dige bụ na dige gbalaju na dige gbagodulu mgbu quite alright na-ekwuri ekwu even na bụ njizi dige na-emezi politics na-emezi even chọka ngwakwu some people na-eme na agbakpa na okwu nwa na-eche m na that man egburu bụ mmadụ ka mmadụ adịrọ na bebe because ọ bụrụ na mmadụ dị na bebe na ha nwere mmadụ maka chi kunu abụ ndị na-agba kpulukpulu abụ nnu unu enwere right on this kind of thing na-eme because unu na-eme na unu na-enyezi that man nwụrụ anwụ bụ jungle justice unu mechachọrọ aja anyị na-enyegwa enwere anwụ jungle justice chenti ị nwere ike ifulu mmadụ mana ihe fuluru mmụọ ihe fuluru Chukwu na wetara na gwa gị na ihe fulu mmụọ mana ihe fuluru Chukwu ibu unu mere bụ na ha bịaziri jizili oyibo jiwezie mmadụ jiwezie ndị be mmadụ ka nwa ya bịa na ana enejikwe jide ụdalụ zelu ụwa today nwanne ya nwụrụ odinye na ana ụdalụ ama m ajụgo m ese anyụgo m ụdalụ okwugidelie bifo nwanne ya anwụọ unu mara ka anyị bụ Igbo ji eme ka anyị bụ most seta ndị nọ n'ụlọ ụdị ya tụtala oyibo egwu ebe na oyibo nwere ike oyibo jide gị today atọchọ gị ntọcha na mbọ ikwu evi na emerọ ụdalụ na-atụgodolo oyibo egwu quite alright o nwere ike ikwe n'eche na steshọn ka a harapụ ya nwa Aguleri nwe gọz Aguleri youth president Aguleri okwede akpọrọ gị gwa gị something si ngwara gị by kushi the little one gwara m mma grab kwala ya mana ị nwa nọdụ n'obodo esi m na IG na this guy na CP na ịmarụ mgbe anyị na-akpọ nke ịmarụ mgbe anyị na-eme nke ọzọ David mmadụ n'obodo gị anyị nwere traditional ruler o nwere a consult igwe anyị nothing leta ka anyị consult ozi igwe wuchi aka azụ uchiwe niile bi na everybody eluwesiwa agba o nwere egwu eziokwu kwuo bi na everybody eluwechiwashi o nwere egwu eziokwu kwuo na-epe ntị elie na-akpụghalị ụdọji na-akpụghalị mma n'ụdọji na-akpụghalị ndị mmadụ kedu onye chọrọ oke ụdị anyị na kedu ihe etinyeli blame na-arụ na-agbalị nwaanyị ọtọ ọ bụrụ na mụ na ngana ngwa na akọkọ na nwaanyị ma eji agba mana imere alụ na ibe imere n'ime gburu mma na ọ bụrụ na imere ive aja na-achọ ka o dispose ogi na ụdị si na-eme something aja sịza ejejiweze mmadụ ala oke ndị a na-eji ya na nwere enwere ike ijide onye ọ bụ nya gbalịdị gel ọtọ odiledi gbalị ọtọ ọ bụ nya gbalị ọtọ kilia na ananya bụ ejide akwa dọbapụ ya dị ya ọ nwere enwere ike ịpọntụ nwe mmadụ aka na sno onye dị n'ọbụ ya gbalịdị ụma na ọtọ mmadụ mere alụ instead ekwu okwu ekwuro
o nwere moshi nwere ikwu nnu mana ịchọ ka ngunu ana m agwa ebe Stella Odua ma ibe na-enye the gear because na Nigeria anyị bụ ajọ eke na-promote mana ịchọ ka unu wata today bụ sinyegodu the gear 1 billion nyegodi trillions mo mejọla na ọ ka emeche amali yes na jidele na ọ bụrụ ma jidele ọ bụtagodu Stella Odua nyanye scholarship na Canada na sị na nwa ya na-ayị oyi nwa ya na-agba n'ilo na be die na ọ dị na nwere ife ga-eme ọkwa ya ligba n'ilo na igotegodulie private jet ka ọ ya ligba n'ilo ọ wụzi o mere ọgbazi oshitie gị with the pilot na-anyalia the jet atago oshitie gị with the pilot na-anyalia the jet ma igotegodulie private jet si ka ọ ya lichiti gị bụ nwunye gị na-agba n'ilo na-agba n'ilo you understand. So unu na-epe ntiela address na-eme nke jile na-eme politics jile na-eme caricature justice for address justice o lebe mvulu mmanya adịcha wọtapụtapụ na-eme protest na Aguleri na-eti na alụ kedu mmanya kedu amali ba alụ bụ those people na-eti na alụ kedu amali ba alụ n'obodo kedu duru so wembo sawa na-eti na alụ ahụ justice for address bata arụ ọbụna ngị bụ mmadụ na-ege ntị Malive the voice alone go the address call na address na that alota nke Aguleri ya call of azale ogosiro gị na the girl gwa from A to Z rubbish ka the girl na-akọ kedu eje kwuru doje nwere anwụ ọnụ ya kedu eje kwuru enwere anwụ ọnụ ya that na ọ na-akọsị ga this girl eburu ntụ niile dị na Aguleri na mechuche buche nwa mmadụ batakwa na-ebochukwu ya ọnụ na mmụọ maka shi ihe buru ibe oles ọ bụrụ na mmụọ na-eme resist na nwere ebe aja anị ma ọ bụrụ na aja ana na-eme ụdị adịgeli no today ma unu bụ ndị supporters ya ma unu bụ ndị gbara ọkpa n'azụ wule eziokwu na-ekwuru eziokwu wule ivu na-ekwu na-ekwuru ya chu ya bụchọ n'ike na owu na owu chu ya bụchọ because na aja na abụrụ ya mmadụ na ọ bụrụ ya mmadụ na awa awa ka ọ bụ mana iwe na yo presdo bụ chairman Aguleri anyị na-ayọ igwe Aguleri bụ unu diko igwe Aguleri abụrụkwa igwe ewuli nwetele na igwe na-ekwu bụ igwe ọma na our traditional ruler bụ August Nezora na-ayọ Aguleri youth chairman Aguleri unu diko unu je lere uzuola anyị ndị be anya unu mkpọrọ ya na n'ime mkpọrọ na unu ji mkpọrọ ya n'ime mkpọrọ bụ na aṅụrụ ọnụ je kwuru ya na mmadụ nọrọ na the family ma ọ bụ na mmadụ nọ na the family na nwere right ịbịa jiwe mmadụ like that ihe gbuchere nwanne mmadụ mechuo onye ahụ n'ọnụ maka chi ọ bụrụ na mmadụ na that family ahụ na arụ dị adịghị no today uneji ndị bewe na-eji ndị ọzọ sirapụtakwa na-eji ndị ọzọ na ndị bewe ndị ahụ na nwa dị ya na egodo ọtọ waba na family dị gielu wajiwe ma duru ma mmadụ ọnụ dị ya ka ekwuzie dị okwu n'oyibo igbo bụ na ịgba Aguleri nwere omenala ka mmalị na maọbụ mmadụ kpọpụtara dị gielu si dị gị nekwe na mmadụ mere ajọ ive jidie unu tọnụ ya atọ na datin nna ele atọ n'aka nna nụ na polisi je na-atọchi ya na-eme ive niile chinwụbọọnụ mba kedu ihe ji na-enye chinwụbọọnụ mba laịsensị kedu ihe ndị oyibo nwere nye chinwụbọọnụ mba laịsensị na ọgbara ahụ nwere ndị a na-akpọ ndị achiniyi ọgbara ahụ agbacha those people ahụ ndị chinwe eme ndị a na-anacheta si na ọnya kọsịrị ya oyibo na-ebuli ya pụrụ ụdị ebulu na ala atọ na ka elulu dị ọnwere nye chinọbụla emeli na testi nke testi ya ọ bụ testi ya nye onye iwe achọrọ arapịa ọnaba nye laịsensị bịa kedu unu jidere nna ya atọ na ọgbara ava na ọlụchara mmadụ ka lụrụ ọlụ ya aga emecha na cheta azụ egenu azụ onye lụrụ ọlụ isi ka icheke something icheke ive meli n'okpuru meli na-emebi ive ive meli n'okpuru na-emebi ive igwu onye ebe ejide gị n'ibochiri dị gel ọnụ n'imechiri dị gel nke ọ bụ ọnụ anụ ụbọchị dị gel mekwuli ejiduli gaba na aja na ugwu Aguleri olukwo di ya ọkọahụ ya pụtara again okay let us na anọ dị anọ na na-ebochi dị gel ọnụ na-emeliwe na anyị bụ Aguleri anyị nwere ndị ichie na be anyị nwere ndị ojiana anyị nwere igwe bụ ọvọ aka ji ọvọ Aguleri anyị nwere youth chairman bụ ya bụ youth president abụ okwede kedu ozi ive unu na-anụ nọcha bụ ihe omenala na-abụ ive oyibo unu bulie bụ ọhụ nwoke high rank officer n'ọka anya bụ ka mkpọrọ mgbe disi na-eme mkpọ dị man ọ gbara high rank officer n'ọka ka mkpọrọ dị man si na kedu na akwụkwọ na-eme online
ọsụm ka dị na-eme ihe na-eme online erike nsị ibe na-eme na Aguleri be anyị ọsụm ọ maka ndị agbara ọtọ nsị ya ọmụba amụ sị m ka agwa m eziokwu nsị ya ọsụm na ndị be anyị gbara kaba na anyị na dị tin nwa na-agba ala kitikiti na be emechekwa bụ na omenala ka anọ esetụrụ dị tin na-ekwuru onye ekpere ikpe omenala na court na-ekpere ikpe omenala na court na mecha na onye bụ onye oyibo na-agbazi m that one kunu mal na intimidate kunu na intimidate ndị bụ doji intimidation kunu na-enye ụdalọ na ndị ọzọ n'uji akpotigbu ka mụ na mgbe na-ekwu dọda dị otubu si m na mbọsa ụlọji m nwụrụ anya ọ bụ na odoji ezo ime mana asị ka ebulu doji ka ebulu doji eche na mọshụarị ndị bebe sị mba ka enyi ya na wee jiri ego n'aka ego na ego mọshụarị ahụ 15,000 enye nwere 15,000 na-eji nwee tinye nwanne ya mọshụarị jee cheki godu malibe melin mali ma na-adịkwa level ọ dị ka ọ bụ ego ya eji nwee ka okwu ka ọ ji enwezi ịmara na ihe ọbụla gwara na akweli nne ka o nwere onwe okwu dị enwere onwe na mara na ọbụla gwara gwa na-eko na nwere onwe n'aka m ji unu vuchara eziokwu na be anyị na-egbugharị ya nwantị nchọ ka ngwa unu n'ihu na-eme na abụ na upper hands ka unu na-enye ụmụ nwaanyị wagbawa n'ilo and ụdị ahụ na today weda ma ha chọrọ ma ha chọrọ ma ha ebelivuru ma ha belivuru nwaanyị ọbụla na-agba n'ilo na-egbu die and mgbe o si egbu nwoke bụ ngị bụ nwoke mali a na-agwa gị eju ụmụ nwaanyị na-eme many things today ụmụ nwaanyị na-agwọ many ya ọgwụ ụmụ nwaanyị na-agwọ ọgwụ nke bụ na-arịa ngị bụ nwoke na na-agwa gị isi na ntụ a na-agwa gị isi na ọnwa dị na-eme na na-echetara gị ezinụlọ gị o mewe mụ na onwe m ụdị nwa dị n'otu da anụ nwaanyị mama nụrọzi ọ bụrụ lekaleka ụmụ nwaanyị ibe juru ụmụ nke na nwaanyị na mgbe ya nụ mmadụ na-adụ gị ntụtụ ọ na-akwakwa akwa na ntụtụ na-adụ gị ihe mara onye na-adụ gị ntụtụ nke na-adụ ntụtụ akwara akwa ma ya na-adụ gị ntụtụ na-akwa ya bụ nwaanyị ụdị a nwaanyị a n'otu dee ọ bụrụ na m kpọrọ nwaanyị asị arụ na ụdị a nne mụrụ m n'afọ na m ejiri egwuregwu mana ana m etere retro neti na ọ bụ na abụ shiti n'aka ya onye akọdụkọ mgbe ndụ nwaanyị bili unu onye ọbụla mara dị gel nnụlụ jụọ anya about me ọmalụ na mụ afọ one day azi nwere mbọsị nnọgideli mejọ onye ọ mmenye ive obi mgbawa na mụ na-epe nti azi nwaanyị mana m ete crochet from her kedu ka ihe eji na-eme abụ nwoke ji na-eme nwaanyị megodo alụ instead ya avụ ive alụ ikwugodo okwu na nwaanyị mere alụ ikwu okwu ị na-epe nti elu okwu anya ụmụ nwoke a na-agba mpụ ọnwa ebe nrụ na baga na ọ nwere nwa m ga ya gbara ọtọ kedu anyị bịa ọtọ na ojele ọbịa na-esere usu ụmụ nwoke na mmụnye gay na lesbianism na-eme na ahụ ejide the person gbanye ọtọ na baga na kedu ihe ekwulie ọ bụrụ ebe anyị dị ya na ebe we anyị dịrọ datin kedu ihe ekwuchetele mana ajụ ese ji oyiyi gbuo die na-ekwu alụ n'ọnụ unu eka na-ebelivu n'ihe ajụ ese ka na-agụ unu today kedu eji ekwulu doji ọnụ ya kedu eji akọchulu doji ọnụ ya na kọrọ doji si na mmụọ pụta chai na men alili n'elu mụ na aze ana m akwazi alili n'ụdị nọ na ma alili anyị na-akwa bụ na Chineke nna nọ n'eluigwe aja na Aguleri ndị mbụ na ndị egede ihe bụrụ ive kunu rabụrụ ya kunu dị na this journey na-promote this evil na support this evil ọ adịrọla onye ọbụla aka ya dị na mma mana ibe nka na-agwa igwe Aguleri anyị bụ Austin na-agwa Nnamdi as his chairman malivi emeka ebelo dis people eji o nwere nwa mmanụ nna anụ na awịa bụ akpụrụ ka ọ gịnị na anya na-akpọsị ndị mmadụ na-akpọsị today stand na nwanne m bụ nwanne m tọrọ atọ na agwọ na ọgwụ akwụlie di a mbọsị a na-emere akpọgo m nwanne m jụọ asị kedu ihe ọ bụ nya kedu the rule iplay di that day ọgwa m na onye so na agbara ọtọ nyapụta solukwa egwu nyasolu ụwa gawa na ya nụrụ na fọ nyapụta na-agbawa ọtọ anyị aka ya na niile ahụ mana ndị Aguleri ndị nna m ọ dị adị today adị m too small ịfight Aguleri adị m too small ịnwetara ịma Aguleri aka na Aguleri buru ibu mana okwu chọrọ ka m gwa unu today unu maka anya that man ọ na-akpa akpụrụ ka imive megide eme my sister oyibo nwee ji ebi m today akpụrụ ka waka chelimu aka ni awa chelimu bụ na ọ dị ana no today ọ bụ na m spend my last card n'isi gị nke akpụrụ ka spend n'isi gị because I'm metere retro sheet spend n'isi gị nnekwa onye ọbụla nwere ifil nwere contact n'oyibo nne brother nso gị n'ụdị ọbụla na m make sure na m enweta lele gị because na m jiri gị ọvọ na nwere right ịbata ịba ihe intimidate nche ndị ọzọ m ihe intimidate my own blood
ona nne nwere onu okwu na ona nne nwere ike aka na absorb ma mgbata nkwo the reality nkwo the truth dị dia kushi na ọdịna nna akọwalụ n'ulu akọ ya na anyị sinadị kushi na ọdịna nna akọwa for long now apụtara m online nkọwa maka ife omenala nna akọwa maka why because na mụ bụ onye ọma jele mbịa dịka dị nsọ kọwalụ unu ọha na ime mbịa ka nọ dị ya kpete ya mana ada alụ na-eme na obodo anyị nya bụ ngị bụ akpụrụka na point ndị mmadụ ọ bụla mara akpụrụka agwa bịa mụ bụ ngwa wọd na-agwa gị today si na mbọsọ ọbụla megide nga ejide that my sister ịgbaza ọsọ na Aguleri azi Aguleri kata mi Aguleri anya abụzi m ihe mmeli mmewe azi mmemme gị ka mmecha ọbụla Aguleri anya kata na Aguleri achọwa m ma mmemme ke sure na ngị akpụrụka na mụ chi olu gị na ụlụ a na azụ na ọbụla ngị na ụlụ a na-alụ this life anụ today ibi eme mmadụ ka ịmadị onye ọzọ eme gị ịmadị onye ọzọ bụrụ gị n'obi that's why agwa mmadụ kwụ aka gị ọtọ all the time anamapụta na this platform na-eti mkpu all the time edị na-kwụ aka ọtọ na omenanị abụrọ ba iji na mgbe niile bụrụ ọjị n'aka na-eti mkpu bụrụ nchi n'aka na-eti mkpu n'ihi iwu eziokwu uwe eziokwu iwu njikwo na nji dive iwu ọcha kwo na ọcha dive imezi na iwu ọchị na-epentie iwu nji na-epentie mee na ọ dọrọ mma okay now let us mean now no there this girl no now the way na film here came men but those the two families ndị dị nni ati esetulolo onwebe mmadụ na anụrụ chukwu ọgụ mmadụ na-akpali chukwu asị mmadụ anụrụ chukwu ọgụ mmadụ anụrụ aja na ọgụ mmadụ anụrụ ibe na ọgụ na ngị chukwu na anụrụ ọnwụ ọgụ chukwu na-ekwuru ọnwụ ọnụ ya so ụdị anụ bụ na emecha dachi na even unu ka tụpụ ntị m mazị ma ọ bụ eziokwu ma ọ bụ eziokwu unu mena bụ double as unu na-complicate issue n'isi the girl unu na-etinye unu bụ ndị na-support the girl na-egbulu the girl na ma ọ bụ na amara the girl mere alụ and ni ọta gbalịa ọ bụrụ mmadụ gbalịa ọtọ n'ihi o meteli ka chukwu ji nye ihe oge abụ n'ife ebe alụ dị adịa n'otu day ahụ dịka na-eme enwere some people na-eme azụ ejide atụ wata ya before ihe ejide gị na-atụ gị taa before ihe megide ya nasa mbosi nne bụ mbosi onye mana mbosi enwe ife before ihe ejide gị na-atụ gị dachịta ya o nwere ka ọ bụ na izigide na-ezu na-ana ma ọhụrụ onye eme na ejide arụ nwere ka ọ bụ na anya asegwu na the person ka ha ga-eme ife ejide ya atụrụ ya dị taa before abịa ka atụrụ ata ya ndị oyibo abata oyibo bere rescue the person ọ bụrụ dị isi nke ya ọ bụrụ dị isi hụ ichọ ka o mee nke dị bab ọ bụla emegidele nini ike ejuo before oyibo na-abịa ọbụna asa bọọlụ ya to ashes nya bụ ihe mere na this girl na ike ejulu chukwu chọkọ lapụta ọ bụrụ dị ka chukwu icho njin alapụta ya na ọta abalị maọbụ ya na turu ịgba nwaanyị ọtọ adịrọ mma ọ nwere na spọt ịgba nwaanyị ọtọ mana onye mere nsọ anị ijideli ana mele gods of the land chenjili gị mmadụ ebule emile mmadụ akụzinela chukwu mmadụ akụzinela aja anụ ri oji na-alụ ọrụ ya na nkụzi na ya akụzila aja na bụ mala onwe gị ịbụ ịchụzi na itinye aka n'ihe ọjọọ imezi n'ihe a na-asọ imezi na alụ oke n'ime those people na eti na the girl justice for address and all ụmụ nwoke mụ na ya mgbe ọ nọ ọ na-eti ya sometimes akpọgo m several calls ncha na kedele men ọsụm na-emele nke emekwa nke ọzọ na ihe emere the girl adịrọ mma n'ụwa gbuolu uwe oyibo n'ụwa emere nke men my brother ịkụzi n'ibe na amarọ n'ụwa gbuolu uwe oyibo abụrọ nya ka mmadụ eji na-eme ị na-eme alụ a na-atọ nwa n'obodo a na-abịa nkịtị ife dị nje na-atọ nwa n'obodo a na-abịa nkịtị the girl na that guy na-agwazi m sị m na no nwere ọkọrọ m omere 2 weeks ọ na-asị m na mmadụ gara ọka na ovu ndị Aguleri anya abụ ka ejidere nwunye onye Aguleri anyị na nwunye onye Aguleri anyị na họteelụ ebe a jere oyi mkpọ ya my guy kada ya dị ya nke gwa m bikọs nyekwa na mma ekwu okwu na that time kama na ọ bụrụ mgbe ọbụla aja na-ejidewe gị gbada kpolokpolo ọ na-akwachi the guy ọ na-akwachi the person maka onye gwe obodo nọ ya ka o si echi niile tudo ọbụna the guy lagide na mbọsa aja na-ejide justice ya chanel achawe ya n'isi na asị menemenezi ọ na the girl na-ayị dị onye na echi niile ọbụna aja na-ejidewe the girl ọbụna asị na justice ya nyere abụrịa mmadụ ọbụla mmadụ na-enye justice na aja na anyị etinye n'itin ọbụla bụ omenala ọ dụrọ mmadụ n'aka na ibe a na-ametali ibe imetala sobe gị anaghịla atọ ọbụla ọvụ bụ ọvụ ka ọ vụrụ anyị na-eje na be dibịa anyị na-eje hafa ọ bụ na ụka gị na-eje a na-eburu gị amụma n'ụlọ ụka ọ bụ na omenala gị na-eme ị na-eme nọkọta isi ka ije acha na ibe na-eme n'ezinụlọ gị ibe anyị acha na-abụ ihe na-amara ọka na ụmụ ndị na-abụ n'ihe na-abụ na mmụọ mana gị bụ ya nara abụ na mmụọ iji anya ụwa avụ na ihe agwatara ibe na-eme nne nya bụ na mụ na-agwa unu ụdị nwa dị anyị n'otude onye ewu eziokwu nyakwere eziokwu egbu nji nyakwe na nji dị ewe ọcha nyakwe na ncha dịbe nwa ibe unu na-ejiyele mmadụ na Aguleri anyị ndị oyibo bata na Aguleri na-ebukele ụmụ mmadụ na ndị na-enwere ọnụ okwu ndị na-enwere ndị ekwuluwe asị na-emele nke ọzọ na-emekwale nke mee nke ọzọ ife na-agụ mana unu makwala amala na obodo kwunu na-etise ana gị banye n'ọnụ batala n'isi na n'iji ọchịchị enyere gị n'aka isite dị ihe ji enye mkpokọta obodo ijile na-etise etise mara amalị na ọdụ adịa nọ na
na ọlụ dị mma nwere oge ọdụlya ọlụ dị njọ nwere oge ọdụlya nwa ntụ wuli dịba anya anya na ive nwa ụdị awuli na amakpara wuli dịba anya na wuli nwa obi anụ na wuli abụrụ nwanne m because ihe wuli jiri abụrụ nwanne m bụ na starting from mgbe wuli batara ọchịchị na mgbe ahụ na wuli godu ka anyị site ngwugodu ive wuli mere wuli chugburu ọchịchị mma yazi na wuli lụrụ ọrụ na Anambra steeti mee be anyị many places ịbịagodu ịma na obodo dịbe mana ị na-emedo osi nsị anyị na-eme nwe abatazi n'obodo gị maọbụ na aja na ebe ịkpọrọ aja na gị na-echenjizi ibe niile ma iwu nke ihe echenji ma ndị jara echenji aja na-eche ime gị ibe ọnwụọ gasịel nya gbasịelụ na nwa wuli na bikos nke izi na ọbụna ọbụla siel ka ọbụna ọbụla siel ka na ọbụrụ na aja na akpa ya wuli na ọ nwere ogo the reason why wuli ya eji nye lutu n'ọchịchị that day ọ bụrụ mbọsị anụ kọ ya etido ozugbo ka ọ pụọ ka o bulu ego imagine ebe m na-ege ya interview chairman EFCC ọ sị na ibe anyị adịli wuli ime bụ na wuli enwere any right ilutu n'ọchịchị pụrụ that day na ka o bulu ego ndị Naijiria ya develop another country ma Arab country nke wuli jide iwe n'ime chi instead ya nọ n'obodo nna gị aja na elarụla na aja na zọkpa na aja na ekpele gị ekpele ive mama ibazi agologo ezigbo wochi ewekpo gị n'elu elecha ịmali ị na-eme oyibo orina ịbata jizili anyị na-aza aba nke bụ na ada ngị wuli n'otu de sef o nwere ike bikos na okwu ma batara ikwu hie ama ekwuru ya ka nkwuchi eko bụ ndị mmadụ dị mma ma ka ndị mmadụ sọpọtụ ma ka ndị mmadụ egige ma mbata ngwa nkwu dị reality wuli amara m ebe ịbụ na ịbụrụ Aguleri ọ bụrụ ịbụ Aguleri na mgbe amụ n'isi na igwe ezi Aguleri kedụ ndị bụ ụmụnna gị n'ezi Aguleri abụne bikos ụdị adịa na obugolu ndị bidigo na wa mali dia family n'ezi Aguleri wamali dia family n'ezi Aguleri anyị macha ka anyị dị ezi Aguleri anyị si na-ebo ịbata n'ezi Aguleri kedu ọ bụ nya ka imela n'ezi Aguleri agosi gị n'igbo ezi Aguleri n'ihe bụ obodo gị ka anyị na-agwa na nwa eziokwu na ebe onye ọbụla bụ ezi Aguleri maọbụ onye ọbụla bụ onye Enugu otu maọbụ ọbụla mmalị na ụdị anyị n'otu godu de na ngolu ọchịchị nye gị before anything na ọbụla godu na ịbatagodu na obodo gị ihe amali esi na-abịa gidibe na obodo amụrụ gidibe aka isi nwegodo obi arụmamị ije meliwe kedu arụmamị mere o bridge anyị mali de ive na anasị na ọbụla wuli nke izi ọbụgo ndị mmadụ bridge na m nwara Aguleri ka mechekwa survive na that bridge nke ndị go shop because na aja ive dị na Aguleri ahụ lara ụla oke ịlụcha iwe niile anyị lụrụ mgbe keche ego liche mba niile anyị lụrụ na ive na ive anyị apụta gị bụ mkpuke elegana na Aso Rock na anwụ ya gị nwunye gị bụ a na-akpọ Osodieme ma ọ gịnị kedu ibe ihe setụlie mbọsọ na-eme mbọsọ na sandọ ihe mmụọ ya kwesịrị nji na aṅụrị na-eme ya ọ bụrụ ive mkpa ya nse ya esele bụ njụla machie ntị na public nke a public disgrace iwe eji eme na bụ ị na-eme ive si na mmadụ na-avụrọ gị Chukwu na-abụ gị ana na-abụ nwere ka na-agwa ndị mmadụ mụ na mana mgbọnọdụ anyị na-akpa alụ nna sị gị na ive mụ na ngana mgbe na-ekwu na sọsọ ya na ya anụ ive mụ na ngana mgbe na-ekwu maọbụ onye agbara ya si elu bụ Chukwu okike abịa mere aja ana na wọl dịcha na ogwu aja ndị na-akpị ogwu aja bụ ihe agbara ya si elu na bụrụ mmadụ so ụdị adị anyị n'otu dee ndị bụ onye welewe ọjọọ na-epe ntie dịka dị n'elu ta na nwunye wili akpọlụ adres akpọlụ ya nke mere nke Chukwu a na-ata ga abụ wute iwe ọjọọ abụnụ kịta ụdị a nwunye wili nọ na ọbụrụgodo okwu adres ka o eji na-ekwu obụrụgodo okwu adres bụ ihe dị anya n'isi kịta na Chukwu ebunye ihe overload aja na-ebunye gị overload onye ji na-efesi godu now and for that address ndị sọpọtọs ya ndị a na-enye na sọpọtọ anya akwanyere aka ọ bụtụ na unu bie nye iwe na unu ji ebu enye ihe bụrụ ive na ive omeli now ọ ya anyarịla ọkụ ya ma ọ bụ na ọ kpatara ọ bụrụ na amara unu eji na-eme ha kpọ tie azụ ati anya ụbụrụ jasa ya arụ ka onwere onwegodolo onwe ya nke ụwa na iwu ya ji na-eme bụ mgbalị nje nsiwe mmụọ ngọ nje nsiwe aja na ngọ nje nsiwe ọdịnala anyị ngọ nje ndị na-ada otu omenala mmụọ anyị ji bụrụ na ọ na alụrụ ọrụ na na-emere nke n'ụwa bụgoro na civilized world na-emego nke which no civilized world anọ ya ka eji nwa amalị nga kedu ebe ya eje today anyị ji na-akụziri gị maka ọdịnala gị anyị ji na-akụziri gị maka iwu na-eme meni ndị be anyị na obodo rapụghị oge dị ebube nke obodo agba na n'iyi isi obodo ọbụla nwere ibe ha ji bụrụ ish kọmuniti ọbụla nwere nke nwere njirimara ava kpatara enyi agwụnụ na ebe nwa dị mpụtara ive bụ Aguleri bụ abụ m Aguleri bụrụ mmanya ọ dị na-agba egbo niile na-asụ n'onu n'onu ibe na-asụ na ege ọ bụrụ ma niile eji na mana ndị be anyị bụ ọbụla gba Aguleri na-asị na ya na nụrụ na-akọ ịma na ndị abụ na-elili eli n'ọdụ onye na na-afọmụ onye ka amụọ gị n'ụlọ today abụrụ ha na amụrụ gị n'ezie nye dị na amụrụ gị n'ezi na n'ụzọ ka amụrụ gị naanị ya nọ n'ụlọ togide na ịpụrụ ite otete gaza n'ụzọ ji sinye ma ọlụ were na iwe na-emebu lokal tin na iwe na-emebu ihe ndị na-abụrụ ụzọ
nya ka eji ejide omenala anyị na-atọ onye upside down. Polisi bata na abaya ọ na-ebu mmadụ ọ na-ebu ikpe ndị ikpe omenala. Ọ bụrụ ha na ikpe anyị ka na-ekpe nke ọ bụrụ ha na mmadụ na mgbọ n'ụlọ ọgụ ọ bụrụ ha na-ezuru ori na mmadụ mere ive aja na ejide mmadụ unu jizelu unu nwekere mmadụ ọnụ unu nwekere ndị abụ n'ọnụ unu nwekere mmadụ ọnụ na gọọmenti mee mmalụ m ndị ikwu na-emu mmalụ m ebe nsi ndị nne m kedụ ebe na-eme unu nọdụ ndị nwa na-eyuzu unu like this ma na unu di ya na ive ibe ncha ka ngwa unu mgbe unu na-enyere ọkwa n'ụdọji property justice n'ive emele n'ive nwa uche unu dị ụdọji achụwa unu o kunu rabụrụ ndị be ebe nọdụ foducha ka unu si na ọnọdụ eme nri uche unu dị ya na onye nwere anwụ dive ana enwere nwa na-ebuchiri enwere anwụ ọnụ unu arụ na ọ datagodu nke mụ na ụmụ ya sọpọt na mma sọpọt ya those family the girl because na eje na bebe eme ego the girl emele ego kwuhe niile unu jiwe the family ụdị a na-ejicha ụdị ụdala nọ na station nọ na selu today mmadụ ka nwanne ya die na anị ọ na-akwalị na nwanne ya nwere buli eche n'ime mkpọrọ o nwere nwangaị mbọsị nna eme kọlụ nwangaị mkpọrọ ndị Aguleri anyị nọ na ebe a na-asị na mmadụ imele nwanne ya nwa ụdanya bụlebanya gbagbo mmadụ na mmadụ ezuru ome nwanne ya dị a na ọbụla nne gị na-ayọ ọbụla nwanne ya na-ayọ ngị dị netelu anya na-amụ ya amụ nna ihe na-ekwu nche mgbe dị anyị na-ekwu okwu a na-ekpopụta igbudu na-ekọdachi nna what if na anya na-asị na omenala ọrụ ọzọ dịka mere n'osisi eburu ozu ọzọ na-agọ dịka okwu nkụkọ na-ebu what if na nne gị nọ na that shoe ejiri ọgwụ kechie nwanne gị mee ga enye anya ọ nwere ihe ọbụla na-akọ na-ebeliv ọ nwere ihe ọbụla na-akọ na-ebeliv ọ nwere ihe ọbụla na-akọ ọ na-ebeliv o megide ome after ka o mezili ibido blame jee tiele nwụrụ anwụ n'isi ndị ndụ confess le nisali iyi ọ pụtara nya bụ ive ndị mmadụ na channels na-emeli alụ na-eme onye dị ndụ jem ụwa ya onye dị ndụ jem ihe nye achie na mba okwulu ma ya nwụrụ anwụ kedu ihe dị mma melebele ụdị ahụ nọ n'otudo na-ekpe n'ụdọji mere nke na ụdọji atụrụ nwaanyị ụdọji na-emere nke ọzọ unu believe na-ekwe ụdọji ọ bụrụ na ụdọji atụrụ nwaanyị mme n'eziokwu na nwere ka esi eme ya na be anyị akpa anyị akpa ọkpa anaghị akpị ya na ọ bụrụ na ụdọji atụrụ nwaanyị mebụ arụ nwanne ya bụ nwoke agwagiri brọda na ka eme nnọọ ka eme nnọọ mana emere nna dị giel bụ nna dị giel nwa na-awọ pụta kwuo na ụdị a dị gel n'otudo n'ihi nya ive ọ na-eme ive dis gel na-eme ka nne megidere na bie na-aka nya nyere nne ive nne metazi je gbuo nne na ọ bụrụ na ụdọji bụ ọgị awụ na akpị ya na-arụ mgbe ọ nọ ndụ na ive mere ive akara ime na ive mere ụdọji akara ime ụdọji na ive mere ụdọji bụ na ụdọji na ive mere ọnwụ bụrụ ụdọji ekwerele n'ụlọ isi ụdọji bụ ọnwụ nya bụ nna dị gel na-akọzwa destiny ihe people na-akọwa na forges na bụ na nna dị girl abụrụ na nna dị girl abụrụ ma na-aya ya person na ọ mara ive na nke mekwe nke ọzọ mana okwu nchọrọ ka ngunu bụ na kunu abụ ndị na-asọpọtụ the girl the lady bụ ndị na-ayị nwunye mmadụ na-asọpọtụ that girl and ụmụ nwaanyị na-asọpọtụ that lady bụ ajụ ese bụ ụmụ nwaanyị na-ayị oyi na be dive na nwaanyị ọbụla amali ive nwaanyị ọbụla amali nsọ na amali omenala enwere any right enwere any gods to support that abomination na ihe abalụ at least ihe mmadụ eme mmadụ ewali tipu mkpu n'ọkwa alụ ya wee gị n'elu ka ọ yali kọchata gị so unu abụ ndị nọ na na-epenti dị okwu na-enwere dị okwu personally nwere personally jile na-ata ndị na-enwere ọnụ okwu avụ jile na-ata ndị na-enwere ndị ekwuru avụ na-ejikọ ndị mmadụ unu mara amalụ na ụgọrụ nke unu na-abịa oles ọ bụ na Aguleri na ọ bụrụ aja na Aguleri ka ibe amele maka unu na eme detain o dispose unu one by one after another mụ na-achọrọ ebe unu nwere gos si kunu tekizie azụ kunu overtakezie igwe anyị bụ igwe ọchọchọ rula si kunu tekizie opposition onye ọzọ jihụla ego ma mpụ na-akwachizi igwe ọnụ igwe ewuchaziwe ekwuzi ọ na-ekwuzi maka igwe ọdịnala amalụ igwe ọdịnala amalụ ebe ọdịnala enyiri ozi okwu gbapụ ụja na alụ na-eme n'obodo ya unu jizila egozi na-akwachi igwe ọnụ na-eme ibe niile igwe ewuzi eziokwu ọ na-agbazi okilikili Nnamdị bụ okwede bụ prezident nke na onwe gị mmasịrị na nwere mmanụ mmekwu n'ebe nọ bikos the way isi na-agwa m detain agwụgo m na onwere gị na oge watakwuru nke gị ma nke mara amalị na dachi yutu anụ dị a bụ n'aka gị ka ọ dị ọ bụ na ive mee na yutu na aka bụ yutu today no yutu nwere ive yutu na-eme bụ yutu na-etake order from the elders ndị muduru ndị anyị nwere ndị isi na be anyị before that kind of thing we need email consult ko ndị nwere okay ụdị n'ihi je na station that day ga inquire ị nwere right ngwa asị oge ngị na igwe na mbetukọta tụ oke na this matter now na ọ bụrụ na station ka na esetụrụ okwu nwa na okwu nwa ga-elugodu na banyị iwe ha bụrụ ọ bụrụ okwu station dive
because n'ime nwa dị ọ dị pure clear that na ọbụrụ Oyibo na-intervene na this kind of a matter na issue a treat n'ọnọdụ ba Oyibo ejiwe ndị mmadụ ajụ ese jizele ndị bụ dọjụ ameza karịkacha nya bụ ike mela agụ mecha agụ je na bagụ lie nli agụ mmụ Igbo Aguleri onye gwa n'eziokwu na gwa n'eziokwu obodo nwere obodo yi ebulu obodo na-ekọrọ ọnụ n'ụgbọgụ omenala dịkwa na anyị nwa abịa omenala dịkwa anyị nwa abịa dịkwa na anyị nwa ana mmadụ echenjiri ọhụrụ omenala mmadụ enu echenjiri ọhụrụ omenala nke bụ ya pụtara n'isi na-echenji o nwere one woman nwụrụ one such time o na-etinye post na-asị na-eme nke ndelie mụ a respond anya onye ji respond anya iwe na-asị bụ na asọmdati omenala na-ekwesịghị onye chenji n'ụwa gbuola uwe oyibo na ihe na-agụ nwoke na-agụ nwaanyị na ọ bụrụ sịsa ụmụ nwoke na-agba n'ilo na ọ bụrụ sịsa ụmụ nwoke malikazi agba n'ilo na-emebe na nnechi amụba amụ nke izi bụ na ọ bụ na abụ a responsible man ịgba n'ilo dipendịlị na nwoke na-agba n'ilo dipendịlị ụdị nwaanyị ọ nụtarị na nke bụ nwaanyị amala onwe gị di ga-agbara n'ilo because ibe anụ eje na-ezi chọ o nwere n'ụlọ bịa na iwu niile etikọ aka obodo na-eji nwe improve onwe unu mana ịnụtazi anya person ezi onye ichekigide life gị ịma na alụndụ enwere ozi isi gwara aka kụwaza kọsị masị gị na onwere and again nwoke gba n'ilo na-aba anyị ọ bụrụ alụ na omenala Aguleri ọ bụrụ alụ na omenala Igbo even Bible ahụ unu na-agụ na Bible condemn adultery na as not adultery bụ alụ na Bible mmadụ nọ na be dị na-ayị ọyị kodoziko onye eluze na nke ụdọjiz na unu niile eze tụzi aka akpazi onye batọsi na-emele alụ ọ bụzi onye na-ekwuzi okwu ya bụzi na-agbara ajụ ese ọtọ kedu ihe bụ na-agbara ajụ ọtọ ajụ ese ọ bụ gold ka o bu na ngada ajara avụ ya emela alụ aja na jidele kunu nọ na-eti mkpu na-agbara ọtọ kunu na-eti mkpu na-agbara ọtọ oke donu cheni ntị na ibe na azi as far as ọ bụ na this girl na ji ọnụ ya kwuo confess m ihe na okwuru na ọ bụla kọrọ ọlụ ya na-arụ ebe ọ bụ na agụtala unu gulie gaba na onye emeche o jiri ọnụ ya yọọ mgbaghali arụ ndị bodo ọjụọ na mmiri nọ na ndị bodo onye emeche bịa begbuse n'iru na-ayọba ụmụnne m ega bụrụ iwe niile ụmụnne m ike pawa nwe na-enye ya na-enyere gị pawa today na-enyere gị ofi as the position today ọ bụrụ iwe niile aka wuli ligolo mmụrụ na 2014 o 2015 ive litu ụnyaahụ dị nke Soludo take over gosi gị na enwere champion forever so ngị onye nọ na-asị na ngị bụ ekwuchi agụ na-esi na be geje na be Chukwu na ngị n'ihe ikwuru ka eme na ihe eji ego na intimidate ndị ọzọ na ihe eji ego na-eme ihe sọrọ gị ịbata ijide alụ na-eyizi alụ dịka akwa na Aguleri be nna m Aguleri a na nsọ obodo Jizọs na-esi eze bụ nnukwu ndị ụka mara kedu emele m Aguleri nwa oyibo nwe na-eme oke na ka m nwezili oyibo wara asị gị na n'ụwa bụ uwe oyibo n'ụwa bụ ume nke ọ bụgodu na ibe na-eme na onwere ibe na-eme na asị yes ka ayala ime ka ekpuchie ma ha ezigbo ihe na-emedebe n'ụwa bụ oyibo apọsụ ndị niile ya eji kamera ndade mbọsa na-eme na mgbe na na-abịa igwe ke na-edu dị uma na-aga ọ na-edu aga na aja naanị ka emegodi ya n'etu n'ọbụla apọsụ godu kamera nyabebu ya chanel ike unu ndị ọbụla ya ọbụla bụ nya tiedete na net esi ebe ọ sịpụta na net ejide the person Dubai some of guys nọ Dubai ga-akọwa ya ga-ebia m witness na agba n'ive mmadụ na obodo niile eme na Dubai arụ na accident na Dubai kebata ka iburu kamera na-eme oyibo jide ego ozugbo igwe onye na ikwe ive na-eseli n'aka na ọbụdali ihe etinye eze bụ na fon apụtawo na nke apụtawo na ihe emere bụ ịmara ya nọ n'akụkụ ese ịmara na nke nwanne m nọdụ nwayọọ n'ihe ebutere ihe ọjọọ na akarịa n'ụwa negodu Aguleri anyị taa negodu ọ bụrụ sagbara na Igbo ihe ọjọọ dị n'iche na-eme ife akwụkwọ ajụ ese nwa na Stella Odua ma ndị na-epromote ọ bụ nyara ka alụ na-eme na Igbo anyị today ọ bụ nyara ka souls ọ nyara ka ọbala innocent blood na-ewe na Igbo today o nwere ekwulu anything mana ya gbara nwaanyị ọtọ nurezie tiezie ndị human rights sita na nwere ozi o nwere one voice my guy fọdụ n'ụtụtụ a nkeche the voice amịla kwa dojo mmanya because ya amịla kwa dojo mmanya ọnọdụ kwe na gunu na ma ọkwụm nwoke onye oyibo bụ onye eke
kpọrọ m gwa m na ihe amụrapụ ya na dịsị na aka dụrụ dị ya the same thing and onye ka na-agwa m litin bụ onye Imo steeti for that matter ka ya nsị na omenala ndị Aguleri na Aguleri nwere omenala the same thing ka voice ya ma ga fọdụ n'ọtụtụ na na nụ voice ya bụ onye Imo ya dịkwu side Imo ha o kwugidere okwu mali yes na o nwere ndị mali ive na life no matter ụdị akwụkwọ ọbụla egwuru n'ụwa si na egwuru ahụrụ na ọpụta gị na-ebu prọfesọ na ebu ive na men nkụzi ka kụziri gị the ihe jiri disobey your culture, your tradition and culture unu ihe jiri na-awụnye aja na garị this life I know today ọ bụrụ iwe niile dalị na aka na-eli o nwere ike na ji gị ijide ji n'aka na ji chọrọ ili da inwe ite itichepụ elivi again o nwere ike na ijide bread n'aka na bread dana na ijide itichepụ elivi again ụmụnne m mana aka mụ gị ma ọ bụ owe gị dana na lokelesi na aka m dalị na aja o nwere ihe kpokọtara again o nwere ihe nwechata inside ove gị kpu iru na ani today o nwere ihe nweta dị a na-ere ịrapụ gị so na ọ bụrụ ibe niile ke na-ete ekele anyị daji ọ bụrụ ibe niile ke na-egbu aga n'oyibo ọ bụrụ igbe niile na omenala bụ omenala na-ekwu okwu omenala ọ nwere ibe bụ omenala ụdị ha dị nụ today ejọrọ m akwụ ori na ejọrọ m akwụ mana m agaghị ije na live agaghị m ije na live vu ibe kwane mana ọ bụrụ ha na aga ka mbuli n'isi ka nsị na ọrụ na ọdị abịa ọbụla n'obodo da mbata mkpara ọdụdụ nye n'ike ya eji mkpa ọdụdụ nye n'ike abụ n'ụwa buru ibu ụwa dị ogbu ọ nwere ebe ọbụla mma na today arụ ekelese na ebe ndị be anyị ebe mma bụ uzikwo na ebe ndị be anyị nri na bụ Kenya na arụ na mgbagodo a Kenya nụ today na mgbatagodo dị mbata onye ọbụla asị gị na ya amalị m na amalị ebe m bi ọ na-abịa na be m ịma na mụ na mbọ nwere ebe m na mbọ ji ana ajidogodo eti na me outside mmeche nọdụlụ onwe m because ama awụọ n'ụwa na-abazi na another dimension n'ụwa na-abazi n'ebe ọzọ ọ bụ this country na ọ bụ South Africa na ka m mee nọgide na mbata na mbụlụ onwe m na-ebuye ndị mmadụ na-eme mba because ama ọmụ n'ụwa eziokwu adịrọzi n'ụwa atọ n'ụwa upside down so n'ibe nọ bụ mbata nọdụlụ onwe m kwenye aka m ọtọ aka m kwenye ọtọ na asị na nwoke si na ajụ ọba nwaanyị si na ajụ ọba na ọgwọ mara eje isi na ekwenyere aka gị ọtọ asị na m kwenyere aka m ọtọ mana Chukwu na nọ n'eluigwe mara aka ya dị ọcha aka aja obodo ya na-ema ibe na-eme iste dị mmadụ enye ọtọ tipu mkpu na alụ ka alụ wee gị n'elu ibe na-eme ka ọyala izu gị ịnọdị na-epe ntị ya ịnọdị na-asị na ọnọdụ ibe na-eme na ibe ndị na-abụrụ ụzọ kedu ka eji eme nwaanyị nke kedu ka eji eme nwaanyị nke ọzọ n'aka nọ nwaanyị na-ayị oyi na be di ya mmadụ ekwuru okwu ibe anyị mara ihe ndị nna nna anyị batara gwa anyị na-ekwenye na-eme na ọ na-akpochiere obodo azụ na ọ na-egbu nwoke na ọ na-akpochiere nwoke azụ na ọ na-eme nwoke aga n'iru na ọ na-eme nwoke eme nke a na-epe ntị asị kede nwaanyị na-abịara ụdị utie nwaanyị na-abịara ome nke ma anyị gaghị mụ na mgbe ọ bụ nya bụ onye na-bụ ụdị okwu n'ogologo n'oge ọ pụtara mma akpasị agaghị ọha nke na-agwa m okwu na mụ na ngara mgbe akụruru membe ebe mụ na ngara mgbe ọ gara agwa m something about my life about nwaanyị ndụ dere n'ụlọ nwaanyị na-abụ onye mmadụ na my mom agwagide ụgbọ m na-ekwe na-ekwe na-eme na si na ntụ na ọ bụla eme na-achọ ntịte mụ na ezinụlọ m na-achọ ntịte mụ na ebe m nnọdụkwa ihe ọbụla mmụọ na nnekwu mmadụ dịka nnekwu alụsị nnọdụkwa na my dream na-abụ many things by which na nwere nke nna ha dịrị that girl na mgbata nne tebụl esa nekwenye na-eme nne nna agụ anya na-abụ ya na nnekwu na mgbe talkative na nwere nnakọ ọkwa mgbe dị tini mezi na bi na mụnwa bụ anyị mara onwe m Chineke nna na-edu mmụọ na-edu ajụmazi Chineke mmụọ dụmụpụta ụwa dị active na mụ njideli dị girl ọvọ mgbe dị chimezi na akwa ife na-abịa nọdụ anya chaka n'obi na-akọkọ egote ya na-ebule m my mom adịghị bi now na mụ nọ na epent na asị na n'etiti mụ na my family na-eme nke nọdụ na dịte dajie echi na dịga pụta nwere kapụtaza m ọ bụrụ na my mother kwutere m ọbịa na apụtazasị nwaanyị na-ekwure nwaanyị na-emere nna agwa dị gaị dadị na-asa ọha nke bụ ya na-agwa m dadị na-asị m na ọ bụrụ onwe ive emere mụ na ive aga m na ngara mgbe ọ nọ ive ya agwa m ụwa bụ na ọnwụrụ ọgwụ na-egbu m na-agwacha ọmụ ntị m anụ ya ma nya ka ọnwụrụ ọgwụ ahụ na igburu mmadụ bakwushi na ọgwụ ka onye dị gel jikwa onye konfesi unu na-epe nche na onwere agba dịga ya onwe emele nke ọzọ maka shi ngị bụ onye na-asọpọtụ this lady nwunye gị ji eme gị aka of a ten ngị bụ nwoke na-asọpọtụ ya ngị bụ nwaanyị na-asọpọtụ ive ọjọọ aja na ya ejide ego dị ojide dị gị dispose oge nke gị nwere nke onye meje ego ịsachahụ iyi n'ebe anyị ịda ozugbo nwụrụ because na ive ọjọọ bụ ive ọjọọ
na bụ nke be ya nọ na-asị na ibe mere that girl bụ nke na ihe mere m nke ọzọ bụ ibe ka na amarọ and na-ajọ ụlụ ana na-egi nsogbu dat ụlụ ana na-egi nsogbu abụ nne kpatara ijire dig down mala ebe the problem si mala ebe ibe na-eme n'isi o nwere one of my guy mkpọrọ ọsị m na nwere ya na na-egere ụdị aka na na-emere nke na ibe na-eme bụ na detin ime bụ na Aguleri na ya jụrụ esasị na nwaanyị alagbulu na nwaanyị na di ya na mgba na ahịhịa the person nwụrụ nsị nna o nwere dịka ome n'obodo gị ịmalị na ọ bụrụzi ive iya eme asị na because social media evil I know today even when after social media bros ọnọzọ dị ka awụ ime na-ekpodorozi ọkara many people are nugie many news ebukwele many things happen oge about the even eme na ebata ọ na-enweta opinion nke ya so n'obodo gị na ị kwesịrị dig down malibe na-eme nne mgbe nji ajọ ka mali your own point of view n'ive na-ada ive ọsọ na ọgbasara nsi oke ọ gbasara gị mbọsị agbasara gị because ive mere mmadụ ka mmadụ ive mere onye ọzọ ka ive mere mmadụ ka mmadụ ya mụtakwa ive na-ekwu n'okwu ụdị this kind of thing mere na ịbụla enwere uche bụla enwere agụgụ isi ịmago na ive na ive na-ekwu na o mezi n'izu omenọnwa na mbọsị niile bụ mbọsị onye ori na mbọsị niile mbọsị onye ori mana owu mbọsị enwe ive ahụ na bụ ejide gị ndị azi disgrace ka disgrace gị the disgrace now determinizly ụdị nke na-achụkwu na mbụ ụdị chukwu yi acha na-elu ya ana mmadụ enwere ike question God mmadụ nwere ike iji chukwu ajụjụ mmadụ nwere ike ichukwu n'ime nke eme nke mba mkpụrụ ekwulụkọ ya awọ mana ịwa mkpụrụ ekwulụkọ ezi ndị mmadụ echeziri mkpụzi ụdọji nwee di ya na ana mma ụwa nwee obi ka na-atụkpọ onye dị ndụ ive na alụsị gburu ụdọji na nke ụdọji mere nke na-eme nke na-ejide ndị bụ ụdọji na-avụ na-ejide ụmụ anụ ụdọji bụrụ nwa ụdọji tie na sel na-enwere onye jekwuli ya mana m na-eme dis video na-ayọ yutu mmụ alọ m ọ bụgo na yutu Aguleri etinyere aka na-ayọ yutu mmụ alọ m na-ayọ ikorobịa mmụ alọ m na-ayọ ụmụduru mmụ alọ m bụ ndị ikwu na-eme unu mali unu eme dis people unu efe onukwa na aka unu si na ụdọji ya mere nke ma na mere nke ọzọ unu abụra na enwere nwa nwụrụ na onwere ekwule enwere anwa ọnụ ya nye bụ na gbana nkịtị ka ndị mma arụ azị ọbịa lọvụ nwa jiri nwa unu mee karikachọ ụdị a na mmadụ na-awa na mmadụ na-enye ndị be nsogbu ihe mmadụ enye ndị be nsogbu abụ obere ive unu rapụkwa ụdọ jiri adị isi ụdọ juju na na-ese ụdọ jiri nwa emechakwa dị sentin ka e repitkwa n'isi onye ọzọ ma ọ bụrụ na etiro mkpu alụ nwa na emere na bunu ọ bụrụ na ire ụtọ alụ nwa emere na bunu ọ bụrụ na awụrụ unu ya eme na Aguleri na nwa Aguleri asị na a na-awazi awụrụ na unu nye ọtọ juwe mụduru ndị beda gel juwe kọbịa nọ na na-eli ọ bụrụ unu jide ka ekwu dị okwu ọ datagodu na iwe ọbụla ife ọbụla eme jiri m ego na mụ ama eluru m tịrịkwọta azi ndị famili ndị dị gel wa bikos na asị na anọ ọfụma mana ọ bụ na 1 naira ka nji aja na-emere m amara nche dị 1 naira nwanne make sure na justice na-ere ndatọ justice na isi ụdọji na ọ bụrụ na mekwuru okwu ajọ ese na ajọ ese bụ nya na chukwu na mbụ jazi o mecha ọ ya azụ okwu o mezi nzọ mere ọnwa arụ oyibo bụ oyibo ụdị oyibo n'otu na oyibo jide gị na-eme gị na interview gị like n'izu lori today oyibo ga na-ajụ gị ese na-akọwa dị o nwere ibo ya sọsọ uwe okwu ka oyibo epik na and that okwu na oyibo epik onye eji ya jọji za ife niile na ịkọlụ di a sọsọ aka n'ụdọ ajọ ese na-akọ nya ji nwa bata nya die na die na mgbe die na ezina n'ala ikuku die ekpuli mụnọ di manụ bata ṅụvi ala nya sanya pụrụ maka die mee nke ọsọ di abịara onwe di ala nbata nya gbagide ọpụrụ unu epikro the point after the following day ọbịahụ again after the other day nya wụsị arụ ka nya dị n'elu na bed ka nya zuko ike ga-apụrụ the guy bata n'ebe a ṅụvi ala again nya gwa nya pụọ na di bata n'ebe ekwude ihe na ebutakwala niile okwu nya the guy si oke ka nya release n'ọkpịa n'ọkpịa ka nya pụ nya kotelie mmanụ n'ọkpịa ka nya release nya nwasị oke o metele mmanụ ọkpụkpọ ya nya release ndị be anyị akụrụ n'aka nwaanyị na-akụrụ n'aka unu ebelivu na di ya dị awe na di ya malivo na-eme iwelu na-emegbuo m kwuru na bụ ndị na-ebelivu destiny and gị bụ onye Aguleri amụrụ na Aguleri ma ọ gị na aja na Aguleri igbe na Aguleri zọkpa na Aguleri zọkpa na apịtị mana support this kind of a thing ife dị na Aguleri ya ọgụgọ aja na Aguleri ya ọgụgọ ndị nna nna anyị ji ya ọgụgọ bụ ndị nna nna Aguleri Aguleri abụrụ ordinary name Aguleri ọbụrụ mmadụ nyere ọtọ gwụọ onwe na obodo ka ọ bụ bata n'obodo bụrụ isi
unu abata na-epe na-akọghalive justice for ajụ ese rapụzi onye kwesịrị ịma ụdị esi nwe mmie ma ụdị esi nwa chanel a na-aka nọda ten ọnwere nye nji bịa ka m kwuo okwu a bụ ka nkiri alị ndị si na ajụ ese bụ na ụdọji abụrụ nwoke na ajụ ese ụdọji bụ ọ na-atụrụ nwaanyị ime ọ na-emere nke ọzọ ajụ ese nya ajụ ese mgbanyela katakwa dị ọnwụrụ ofe nche n'elu ajụ ese ọ na-emere nke kunu mmadụ n'ime ihe naanị bụ fọjin ka na-afọ ọjị ya na ajụ ese bifo metali bụ na emie ụdị a nọ n'ọtụtụ ebe kọlu na rulu ka ebe na kwuru ekpere oge na-abịa mgbe abụọ mere ọkụta unu na-epromotu ya unu na-edugharị ya na-eme na kwunu rabụrụ ndị a na-eme na chu ya kpetochu n'ọkpa one by one okpetochu n'ọkpa one by one nwantụ na nke wuli na-eme ibe na nke wuli na-eme kedu ndị Aguleri anyị na ndị a na-ada bitikpiti ana kedu ndị niile ọtọ bịa ti ka abere sko ka adịgodo esi ibe wuli na aka ti mana unu na-etiro mkpu na kere ya janeli ọ dị nke wuli aka ekwesịrị mmadụ enye ọtọ mali yes na ibe nwa abụrụ nsa na ihe abụrụ na nke ka ihe show your power no nwere mmadụ emere nego dia moreover ụdị a wuli no today wuli empower a lot of people a lot of youth na Aguleri eliro m 1 naira wuli na abụ na mana mma no bagodo many people gal ndị anọmba aga why na enyiri ọtụtụ n'ujili kọntaktị arụ mee protest na Anambra steeti goduba Anambra steeti a na-abụ n'anya na mbụ mana unu emerie na n'ebe ya ngwụlọ nọ ka ndị nwere ọkpa ya mụ ike ebe ya ngwụlọ nọ ka ndị nwere ọkpa unu abataghị njizelu ụdọjizi na ụdọji na ndị bebe na-emezi karịkachọ gbamara unu ebule emere ome unu na ndị na mmadụ nọrọ na bụdọjiwa na ọ bụ na mmadụ nọ na bụdọji arụ unu tachagodo abụ na this kind of art unu mere nwa unu lagburu mmadụ na Aguleri anyị mana ọ bụrụ na mmadụ unu ọ bụla ebu n'ihu unu na-eti mkpu na agbalị nwaanyị ọtọ kedụ agbalị nwaanyị ọtọ ọ bụ nke gbalị ọtọ ma ọ bụ m gbalị ọtọ mmadụ meri aja na-ajide gị ị na-etizi mkpu na-emere nke ka ịkụzielu aja na ọlụ ya maka na isi na ịmali weri na n'ijara akwụrị na n'ivulu ụzọ rine foonu anyị na-eji na-eti n'ụwa bụ na foonu adịghị ọ nke lụrụ dị foonu ịmara na mmadụ lụrụ foonu abụ civilization ahụ ụmụ ihe niile na-enweta kedụ ọ bụ ya ka ikoli contribute godi na this life n'ovu nke ndị ọzọ enwetara gị ebutela gị ka ejizi na-emebizi your own ụmụnne m onye kpọọ ọbịa mkpọkọrọ agbata obi nwere kpọ ntụ anyị bụ Aguleri bụ obodo dị ebube anyị bụ Aguleri bụ obodo nwere nsọ anị anyị bụ Aguleri bụ obodo amara amalị na mba niile na ụmata ụdị ọbụla ọ dị anyị amara anyị ọmarụ na amara anyị ọ bụrụ na n'ike aka anyị ọnọdụ kedụ akọ nkolu na mbido izi ebe group of enwe na-abata wuchi akwa ọcha kecheni akwa red kecheni si na-amapụta group of enwe bụ enwe jele ọgụ azị mmụọ jele ọgụ dịva onye kapụta n'iru ọgụ ya bụrụ mụvụ mkpụrụ enwe n'iru ọgụ mana ọ bụrụ nwatakịrị bụ egbe kwụrụ ọtọ ọ bụrụ nwatakịrị asị na maka nwoke pempe n'ike nga agwa ọtọ bụ egbe kwụrụ ọtọ mara yes na onye nwa na ọbụrụ ọsịsa anyị si aga mmadụ arụ dị Aguleri n'otu de mmadụ nọ na Aguleri na-agba egbe mmadụ nọ na Aguleri na anụ ọgụ ma ọ bụ na ọgụ esetigo mana bete pagodo Aguleri ka ịmalị n'obodo onwere obodo dị ebube ife abụ n'obodo dị ebube kunu dị mini na-ete aja kunu dị mini na-esten ihe unu dị mini na-eme kọsịpụta unu na human right asịrị kedu ndị human right hepụrụ kedu human right na-emezi na Nigeria na-ekwu eziokwu abụza nwa mbịaza mmezi Aguleri mbịaza nrụzi ọrụ na Aguleri be anyị kedu ya contribute goolu na ndụ Aguleri n'obodo Aguleri ọ na-ebute civilization ọ na-eme nke aka eji na-eme ive ọmụduru n'ọdụ n'ụlọ ewu a na-amụ n'ọgbọ mmadụ egwuru okwu ive na-eme ive anyị kwesịrị ka anyị tiri iche n'ụlọ be anyị a na-agbazi ya na anwụ na-agbazi ya na news na-emezi ive na chai alili gbuo m mana mụ na-ekwu si na ụwa adịghị anọ ive onye si onye bụla ive ọjọọ na-epenti ive ọjọọ na ive ọjọọ jeme the person onye bụla eziokwu na-eyi anya akwa na-eyi anya azụ ave amekwu na azụ ave anyị ga-abụ nke the person ajọ ya bụ nke the person o nwere mmalụ mekwu ebe because na nsị na ọtụtụ tụtụrụ mkpu na unu amagbu na ndị ajụ because na asị na eziokwu na avụvụ na-arụ eziokwu na-agba agba na ntị nsị na ọtụtụ mkpu tudo na ọgba ọgbakọ eji na-agba unu na ntị o nwere unye eteke az mana ihe bụrụ ibe na aja na ya unu ugo n'owu n'owu aja na Aguleri ji unu ugo n'owu n'owu kunu na-abụrụ ndị na-etinye aka n'ive
na nweta this program na m enweta this live program na njedebe today mana ekwugo okwu again that man na-akpa akpụrụ ka onye ọbụla amara agwụ ya na ụdị nne nnu today kpaka m nke abụrụ na m na-anụsị Aguleri ama nụsụrụ Aguleri ndị na m ọgwụ chukwu ekwere ka m nwetara Aguleri ọnụ chukwu ekwere ka m meketa ebe ka m ọbụna ụdị adịa nụne ka nsị na Aguleri anya bụrụ ya mba mana datịka ebe akpụrụ ka na maọbụ gị amara m abụ ya mana onye Aguleri ka ọ bụ na mmadụ mara na Aguleri onwe megide today nwa anụ na-eji masị agwa masị sa ngagbazi na n'iti na ngagbazi na n'ewu ya na ọdụ ka ebe ejide akpụrụ ka m na nga mgbe ebuvo nwa anyị ebuvo nwa anyị enu ụdị anyị no today ịmali yes na kema nke ịmara nke ọzọ ịmali yes na kema nke si just si jide go that my sister nchọta ngwa mma fight ro ndị na ngị bakpụrụ ka personal ka mmesogoro ọbụna mma avụrụ mmadụ na ọbụna mma avụrụ gị mbulu ọbụrụ nne gị maọbụ nna gị nọ maọbụ na onwere maọbụ arụ nwunye gị maọbụ onye ọbụla ivu ya ibuo nwa ọbụna nga mgbe ebuo nwa enu na dis na Aguleri anya m naanị mana ọbụrụ sa ngị na malụ na alụ and nche ụdị anyị ya apọntị aka ụdị anyị ka nwunye ọbụna nụrụ nwaanyị ụdị aka nwunye gị eji eme esi ka alụ isi ana ụdị aka alụ nke ka na-eji egbu gị ogbuchekwa gị nwunye gị ana-aga na onwere ebe ime n'isi na ifil na onwere ya bụ alụ ifil na onwere ya bụ alụ ma nya dịba maka anyị na-eje n'ubi onwe bụ na-eje ịchọja ka okwu ome ana m ayọ youth chairman youth president na-ayọ igwe anyị bụ igwe ọdịnala anyị si unu diko kpọten mmadụ onwe ekpoliwe na steshọn na ekpoliwe na sel kpọten ibe kunu triti okwu nwa n'ụlọ unu akpaghaz na aba unu akpa aba na mkpa ekwu na akpa aba anyị asị na oyibo bịara unu akpaghaz na aba anyị ka ilo yala iwu anyị n'obodo rapụ anyị wa dị ebube nke ọbụla wa na ọha n'ivi nke ọbụla na eseri ogweni pụtakwa nene mụkwali na anya kedu ka mmadụ na-achịkọta kedu ka mmadụ ndị isi enyere unu kedu ka mmadụ ndị a na ndị mmụọ na ndị mbụ na ndị egede chiala unu n'aka kunu na-achịkọta kunu ya agba nkịtị ewu na-amụ n'ụgbọ unu si n'ọnwere bụ ya ebulu okwu bịa na bịa igwe egbu ya wuche eziokwu ịtayalụ ịrapịa nwanne mmadụ ozu nwanne mmadụ di ya na anị eduru nwanne ya tinye na nga ma ọ bụrụ na nwanne ya gburu the person ma ọ bụrụ na ọ bụrụ arụ ụdala unu ejidere na-akpa ochi ụdala na n'ebe abalị gị ọtọ ụdala na n'ebe abalị gị ọtọ even nọzi na-eme bụ unu atanya ji na nke mere nke emekwa nke ọzọ jile na-atazi mmadụ ahụ kunu abụ ndị na-etinye ọkpa n'ive ọjọọ nwa kunu abụ ndị na-asọpọtụ ya na-epromoti ya ive ọjọọ ya eme unu kunu vụkọ ya dị amụnwa kwuru si na onye si na ive ọma adịrị mma ive ọjọọ mee ka ọma dị meaning of ive ọma makwuru meaning of ive ọjọọ ya ka na-ekwu mana agwụ sị ka ọ malị onye ọbụla bụ onye Aguleri onye Igbo ndị Igbo na-ekwu eziokwu onye Igbo wule eziokwu likewise ụdị that man ngeli voice this morning amara m the man before mana ebe ọbụla ọ nọ aja na Aguleri ive na-emela Aguleri ive na-emela Igbo ive Igbo ịdị ebube mmụọ Igbo ya alụ ọlụ ya echewe ya n'ụtụtụ chewe ya na echewe ya na ngasị that man ụdị akọdụ ka nke be ya na-agbakọ mbụ nwa na-awụla eziokwu na-ekwu n'eziokwu nwa ive Igbo yiburu mmụọ Igbo aja na Aguleri aja na wara mgbe ezu n'ọbụla tutu nzu Aguleri ive Igbo yiburu aja na wu Aguleri anya bụ ya kwalugo ụzọ dịka ọnwa maka na aka na-ekpuchiri ọnwa dịka anyanwụ na-echuru echugbu anyanwụ ụtụtụ nya bụ nke be ya nọ na sọpọtụ na-ekwu eziokwu asịrọ m si jide lalidi tigbuo onye maọbụ si jide lalime mana ebe ọ bụ na omevo ive ọ bụ na omume ive o mere aja na expose onye udo ihe expose onye mmadụ ejezi na ihe tika na-emere nke eme nke ọzọ mee nke ọzọ na ọ nwere onye iji epentị si na-akparị akpa a na-akparị omenala egbu oge nwụrụ onye mejere omenala ejide gị that is why ya ezeli eze that is why ya ji eme ndị ọbụla ntị o nwere obodo o nwere ndị na-akpọ ndị Nsụka ndị Enugu Ezike those people na mkpọrọ gị those communities mkpọchara gị na ịbanye di ya nwee mee nye chere ọbụla kpaka m o jide ego ozugbo bụ nsa na ba oke nsa na ajide gị na ịbatazi ibile m eze mmadụ si na the person mere the thing ọ na nsa na jide the person na-agbapụ the person ala mmadụ ọ bụ the person kweli egwu maọbụ tụye okwute bezo no mere alụ ije jide those people na-agbụrụ onye na ive megodo ka ya fight godo mmadụ ezi na-eme ekochepụgo die na-agbụ okenye onwe unu rapụrụ bunu ya chanel ikwu unu ibunu ya chanel energy unu ike dị unu ike unu eji nwa azụ dị gel unu bụrụ unu chanel bụ nje na intimidate ive ụmụ nwanne nwoke nwụrụ anwụ unu chanel bụ unu eji na chanel unu eji megide ụmụ nwanne nwoke nwụrụ anwụ
mana kunu abụ ndị na-eme detain aka ebi unu n'ala ya bụ nya dịba iwe dị mma dịrị ndị dị mma iwe dị njọ dịrị ndị dị njọ ọwa youth president bụ Nnamdi Okwede biko o ji m chukwu ayọ gị eji m ihe dị na-aja na Aguleri ayọ gị na-ayọ okwu ọwa traditional ruler bụ Austin dikoni ayọ ka nna ya unu mara ihe unu na-eme kunu kpochie ete unu ndị ahụ na-eji na aka release ove ma ọ bụrụ na unu si na-erelize lora aka emewere unu mara na anyala kunu na-ebute na Aguleri unu mara amali na ntise kunu na-ebute na Aguleri unu mara amali na alụ kunu na-atụrụ ụlọ kunu na-atụzụrụ ụlọ na obodo anyị bụ Aguleri obodo anyị bụ Aguleri dị ebube obodo mara amali kunu na-anwụ ya azị ma nna unu na-anwụ ya na obodo ahụ ama mma today bụ unu ọjọọ njọ today bụ unu because na unu godu mmadụ na mbụ agodu na mkpọrọ na ife megodo atụrụ ọbụla ọgba ọnọdịnala today bụ ndị ichie na traditional ruler bụ na-ebunye bụ igwe ọdịnala anyị abụ nne na youth president ebunye bụ nne because nwọntụ Nnamdi na omewe CP police kpọọ gị CP Anambra steeti kpọọ gị zụọ gị ife na-eme nga dịkwa we na ife na-eme nga dịkwa we na ife na-eme ife ọjị kpọọ gị abụ na ọmana ngị bụ presido ọmana ngị bụ youth leader ụdị anyị bụ youth leader na ife ọbụla youth ya eme dị under you ọ ngụ ga-enye ọda ngụ ga-enye control ụdị onye na-eji atụda na-abịa na Aguleri na-akpọ mmadụ ịga gwa jena steshọn na-agwa asa na ekwu nwe na-ekwu atụda abụrụ na niile dị ka akpọta ihe ọbụla na-ekpegoro isi kpụtagoro gị ụmụnne gị n'ihe niile dịba izu mmenwe mana eme isi na ọkalị ọgụ n'omego nke igwe anyị si na ọkalị bikọs gịnị na o nwere ike ọ bụ na-atụbịachọ mmadụ atụbịachọ unu something mana mụ na-ayọ si gị diko mana amalị na mmadụ etiti mmadụ ihe etiti ya ngị na mbụ na-emeke ihe ihe awụ ngị na mbụ na-emeke ihe abụọ mana ihe awọrọ Chukwu abụọ Nnamdi Okwede mụ na ngị na mbụ emekowi ịbụ mmadụ ibu true leader mwugodula anya to the extent na advice na-egodu mmadụ amago omume okwu mbulu bịa to you mmalụ dị guidance ihe chere mụ mmalụ dị advice ụdị sometimes ịgwa m sometimes ndụ me mba anya ọ na-ekepụ mụ na my living nke bụ Nnamdi Okwede karazi ka eji ya nọziza mụ a na-avụvụ gị as somebody na-avụ eziokwu ọkpọ onye eziokwu karazi ka ụdị onwe eji na-emezi ijọs ị na-epenti ewanti ịdazi ị na-egbu ya chamfa my brother biko presido ma living na-eme ịgbakwa na nkịtị na ibe ịgba nkịtị si na ọgbasara gị arụ na ngị enyigoro tode kpọite boys agawa na nke igwe from nke igwe aga na steshọn kpọte mmụara abụnị amalibe na-eme na abanye unu ejizi na ibe na-eme na abanye na-eme politiks ihe na-abụrụ politiks unu emezine politiks onye na-eme n'ụlọ ibe nwa na ọ dịrọ mma unu emezine politiks ọgwụcha ọkara m n'ọnụ na mmalụ onye unu ma mara ya na mma bụ abụ na ndụ